Igbo bụ Igbo ekene m unu na nọkwa mma ndeewo nụ ọ ka bụkwa ngozi mmadụ biko na afụrụ m ihe onyonyo anụnwa kịta anụnwa maka na nke a bụrụ nke mbụ ọ bụrụkwanụ nke abụọ maọbụ nke ịtọ m fugolu ka ndị ugwu si wee na-abata n'ala Igbo wee na-ajụọ ndị gọvanọ anyị ọ pụtara na ihe onyonyo anụnwa ha fubere ya ka ọ bụ nọọ gịnị maka na amụrụ m ka ha si wee nọlụ kemgbe a na-ewepụta ihe ndị a n'ofu n'ofu na-egosi ka ndị ugwu si wee na-awụbata. O nwebụrụ otu onye n'ime ha kwuru okwu bụ ndị bụ na ọhanwa bụ ndị lives and properties dị n'ala Igbo dị n'aka ha ha wee gbachasịa nkịtị ndị anụnwa si otu a na-awụbata na ịhụ onye nke a na-alịtụkịtị ị na-eyi anyị fụ ka o si wee yiri isi agụ. Nke a bụ na ọ bụrụ na ọ sosi idie kịta ịfụ ya n'ụzọ ikwee ya n'aka chere na nwanne gị isi ya nna ha afọ sị gị udo ọ na-agafe. Ndị gọvanọ anyị agbachasịa nkịtị ha chọbero ikwu okwu ọ pụtara na ha ma anya ihe a na-emenụ maka na nkịtị ha anụnwa gosiri na ha ma anya ihe na-emenụ. Kedu ka ha ga-esi wee gba nkịtị kwa ụbọchị ọbụla trela elodu ndị anụnwa ha eche na ihe anụnwa agba aka iyarafu ụmụ nwaanyị na ya iyarafu ụmụaka iyarafu ndị okenye ọ bụrụ sọsọ ụmụ okolobịa ọ dị gị ka mbata anụnwa ọ bụ nọ ndị na-agba ọsọ ihe ọya nwa na-asị dị n'ugwu Awụsa. Kedụkwa n'ihe mere ha si wee si otu a ha si na-ezo wee na-ezo ha nara abata jiri moto bata nọọ abata elodu si ọ bụrụ nnama elodu ezo onwe ha n'okpuru nnama ọ bụrụ nni ya paakị ezo onwe ha n'okpuru nni. Nke a gosiri na mbata anụnwa agbara aka. Kedu ihe mere ndị Eastern gọvanọ ji wee gba nkịtị and ndị anụnwa a na-ejide ọ bụ na-ejide ha sị na a na-arafe ha n'aka ndị polisi maọbụ gịnị unu o dokwere onye ọbụla anya na polisi ndị niile ọnụ lụrụ n'okwu na polisi na ala Igbo niile bụchasị ndị ugwu ndị ọya abụ otu kọọlụ nkịtị aya akpọ ha erilizie ndị anụnwa. Kedu ihe mere na ndị Eastern gọvanọ apụtabeghị kwuo okwu ndị mmadụ ebili n'egwu kwa ụbọchị ọbụla ndị mmadụ a na-etinye ụdị vidiyo anụnwa a na-eti mkpu maka ndị a na-abata nọ ha agbachasịa nkịtị. Ọha na eze ndị Igbo kedu ihe unu na-eme? Ọha na eze yutu kedu ihe unu na-eme? Ndị niile ọnụ lụrụ n'okwu n'ala Igbo kedu ihe unu na-eme banyere ihe anụnwa? Otu a ndị a si wee na-abata ọ bụ ihe kwesịrị ekwesị? Kedu ka anyị esi wee nọrụkwa n'ala anyị bilikwuo n'ụjọ? Anyị bili n'ugwu anyị bi n'ụjọ anyị batakwuo n'ala anyị ha na-awụbata otu a anyị bilikwuo n'ụjọ. Oge elugokwe mgbe anyị enebanye anya o ndị Eastern gọvanọ oge elugo mgbe anyị adụdụkwa ha n'akwa o ndị a ga-ekwukwa okwu ha ga-ekwukwa okwu gwa anyị ihe na-emenụ gwakwa anyị ihe na-emenụ maka na ya ghọtaghị dị nkịtị anụnwa. Ọ bụrụ otu anụnwa ka esi achị ifu something that poses a threat to your people unu agba nkịtị si na unu na-achị mmadụ. Kedu ụdị ọchịchị bụ ihe anụnwa na unu ya afụ ihe ndị anụnwa o webugo mgbe e kwuru na ndị na-ebubetesigolu ngwa agha unu mana Igbo amara agba ọsọ mmiri mgbe ọ ka na-elu elu. Ndị anụnwa agba nkịtị ka m kwụsịkwa na ebe a amarọkwa m ka anyị esi nọlụ n'ụlọ anyị nọlụ n'egwu ka ọ dịkwanụ mgbe ọzọ ka chi fonu. Yes, now it's a serious matter. Which one of the people there inside? Wait, enter inside. Wait till you talk now. Okay. Close that place first. Cholo, wait first. Let's finish this place. From where? From bank. Come is more. Bobby, you ain't gonna look that place. Come out. Come out. Oh boy. Come out.
Oh yeah, Mona, they come down. They come down. So come on. 3 minutes. Mona, come down now. They jump down. Oh yeah, fall in there. Where you did? One by one. Go this side. Those people know they hear what. Oh yeah. People there inside don't finish. You don't finish inside? Yes. Now the other side, now plenty pass. Oh yeah, Mona. Mona. Where are they go? Oh yeah, Mona, they go now. Come. Also, I like your structure. Where's the driver of this motor? Where the driver? Where's the driver of this motor, this truck now? Bobby! Now, man, they come down. Bobby! Mona, they come. Where's the driver of this motor? Yes. Why not? They deal with these people. Yes, wait. They fall in We'll there. snap them first. Wait. They are snapping them. They come like this. Come down. Come. Stay there with them. Stay there with them. Come here. Wait. That man, the bottom. Yes. Be fast, sharp, sharp. Yes. Don't like this. No, come on. Hey, Come out. come, they come. Where's this driver now? See him here. To that side. Where? Stand here. Where your key now? Key of the motor. Why not now? Why not? Why not? Why the black? In the here, pretend. Come down. They're not finished. They never finish. No matter, Muge. If I come inside there, meeting are there. Eh? $24. Any other person there? Huh? Then they now. You say no. They see what they do. Oh boy. You don't see Corona. They won't cut us. Stay there. They don't finish. Join them. All of them are the They same. made a front line for the truck. Wait. When they finish, they fall in threes. Somebody should get inside and cross check. Bobby, climb up, take there. Let anybody do there. Now, yeah. Crazy set of people. Look at. For only one motor. Nobody. Okay. But when I come falling in line and threes. Falling in threes. This man will come now. Now, because of this payment. I ain't going to take over They them. make give directly. No. They should fall in three. We hand them over to them. So they bring them. Okay? I'm a soldier. Take note of that. Lock this place. Huku. We're going to stay in Where's the threes. driver? Where the driver for this truck? Tell us to bring key. Come. Come. In threes. Come here. We're gonna join them now. All of them are the same now. In threes. Hey, these are the smart guys that did the job. No, you there, I know they with the group. I'm with the group.
Yeah, madam. Are you with us? Okay. It's fine. Well done. I can see my. Will you cover my face? No, it's okay. Okay. Don't pick up. Pick it.